It's Abama on the beat. Hey, Iba. Hey, we. Achala niile Anusi na boku Rusi na boku dene emegbu Ufenu enenu Wasu kapolo na te Mbawa kawa Wake maye kucha mama noga Mbale mbawu na bo Ozi baba kele wa ete Wamu na ebe Ozi se baba mune buwe Wewu kene bune Ozi tumaji toku na loyi Otuto gugu Oye kuche wa baba manoga Oye liru teneli okusu Mawu Osi na wata tuwese kwewe kurunia Weburunia jine wata kwe Maoneku Kadini wajije wachala nine Wajwe machala budo Alusada chala nine Alusine kukwamba mama da wulu Oye meli wenijo Yebalusi na zalo Achala mwewe Azuke mele geliwe meli Eje achala akude Alusi neme mana Neme nejusi kolabo Achala me Alusi titisi Alusi pitisi biyo Ipo bakalia Bawe bali yo enezigo Wake moye kucha mama Kanemi Oyu jade betilo mamu Wala tunike mwenekuwe Anusa chala galisia Na chala galia Ebalusi neneko Anusi na zote nebeku Anusi na mo Achala kayideku Ala na zumba mama Achala bego Ha nemu wa yoku Ha Osina midilo ya kaya nefu Osisi tibo ya kaya nefu Mputi na ebe Agabu takuwa Achala nine Second Togo Second Chuku Achala nine bia Ada melekwe Anusa achala nine Ada nebo mobele idugo Anusa achala galia Ogini na menaju Oyo lembo nebe Ala na sumobe Mani kajide Ada jalado Ada shibide tade
n'ime ya na mmụọ alụsị bụ ite isi anaghị enye egwu egwu mgbịrịgba na amalụ na-egwu na-atụ egwu anachala akarịsị ya alụsị anachala lee alụsị jela obodo oyibo nwunye mmadụ ego alụsị jela obodo oyibo gbuwe mmadụ natọ anachala lee adasis dosis adagwagwa na gbogbo n'ime alụsị anachala lee alụsị bụ ite isi mgbe ọ na-ebe onye na-esi nkọ ọrụ ụka na-etiri ofe enụrụ ka mmụọ na-egwu ọ bụ eziokwu mmadụ mere mgbowe iji echi anachala niile alụsị bụ ite isi onye mmiri ebe ya na-emutu kedu ndị ka onye si dị eziokwu ya atọ oyi oge ma onye kpuchi oge ma onye si chapama ọ na-abụ mgbagwali mmadụ mgbala alụsị na bala onwe ya okwuchara ihe adachala o nwere onye na-esi nkọ adasi alụsị adachala ngo alụsị bụ ite isi alụsị na-ejọ wedulu owe nata adachala alụsị kwelu gọọmenti agha adachala n'ime kirikiri gede obodo adachala bego onye na-egwu mmanwụ na-egwu ụlọ mmadụ na-egwu ụlọ ka mmanwụ onye ọrụ mmụọ na-egwu ya gaji buru egwu eje kene eze yi alụsị anachala niile the chief place anachala niile nwanne di ya chief place alụsị anachala niile omemgbajiwe mmegbojiwe yochina ogidi na-eme ewu chibue okwuale alụsị anachala n'ime mmegbuo ya ga-ebuji isi ka nkene ebuji ekele ofufe udo ewuzegbune ajide ewuzegbune ajide onye merụ nne ya mara n'ijiwe alụsị anachala olegbuo ewuru gị obodo na-etile na egwu jibie onye si ike bụrụ egwuregwu na mgbe na-adachala egwu ọ bụ chief chidibem oketu olokwu oke nwe na ụlọ na-achala n'ihe achala na Anambra osisi kekwu wa na-achala niile mgbe ọ na-ebe chumobeye wa achala olokwu osisi ka nkwu chumobeye ọgwụ bọlịbalụ mgbanwe tụmụtara n'ise na-achala egwu osisi kekwu na-achala n'ime iwe mewede gị dịkwada dị mmadụ na-achala niile ọ ga-ayala were iwe ogidi na-eme CEO ife
ultimate empire Nigeria limited ọmọ yẹn kẹlẹ osisi kẹkun na Achala nílẹ ìbò bàkàlẹ ọ̀nà nílẹ̀ state building na sẹ́ẹ̀lì ẹgbẹ́ náà kù n'ẹ̀lẹ́ ụlọ ogini na ebe egosi bụ kene n'ihe ọrụ sena n'ọrịa mere ya bụrụ olokwu n'ọrịa na-enye ego alụsị bụ iti isi mma ọ na-ekwu jere mgbawe sena gbara onye na-eti ngo onye ụlọ Igbo bakarie ụlọ Igbo bakarie onye bụrụ nwa na-edefu ya adabago alụsị bụ iti isi onye na-esi ngo ozi bụ kene ozi webie oji bụ kene chichi na-ebele olugbonogwu egosi na chi wa Achala niile egosi na chi ebe na Achala na bata ego na Achala karịa CEO Charlie Fini Limited Charlie Fini Limited onye na-ekwu ozi bụ kene oji fane n'oji adazelu onye ji n'Enugu steeti onye ji wa n'Enugu nwanne ju aji egbe ịgbadara ike oge osisi ji niile Igbo bakarie Agbachukwu n'Enugu steeti mgbe ọ na-ekwu Achala baka onye bụ kene fezi so ewu onye bụrụ egwu onye nwe sautu niile onye bụrụ egwu iwe gbugbu n'ọrụ onye na sautu odogwu ogiriga CEO oje daso ilangas jina limite enu to musa olumutu Achala bego asifu kene chief obi bala lisanine alize chukwu etu ọzọ kwụsị na chukwu onye Achala na Anambra nwoke mọzọzi na chukwu nwata ya na Chineke iwe na-ekele ya adabago asị bụ kene uluba kene ekene sere highness Samaze wefe Igbo eze n'Igbo na mgbe Abịja eze n'Igbo bịa ọgwụgwọ n'isokwu niile ike ike baba n'ụmụaka ọgwụ na mbalụ nwoke mazibie
Wasi mukeneli Wezogia Chief Onabujine Mane Ogoro CEO Surplus Police Limited Nina Other statesman Other head of Nobanga Otosewa Nobanga Nina Achala bebe, oye kene, wasi mukene, Chief, Chief ane yomba yofo, oge yelami yede oje, oge tu selenu, kenu go wanu nenu aside. Odogu balemo, wasi mukene, Chief, wasi lali, ojinake, wanu Ghana, ojinake wa Ghana line, Ghana nebe nenu president, CEO, Basani. Digital Innovation Limited, yeah. Chairman, Eastside Integrated Farms Limited, yeah. Founder, Scissors Balance Hotel Limited, Ogini Neme, Awuruwe, Oya Jala Jala Abadeke. Wasi mukene, wasi emergency, wasi taliba woke, wasi taliba. Wajọ kuloke wa Achala niwe, iwe, wati goze, iwe, iwe. Iwe asoyale niwe, ofotika nina, nesa Achala nina, iwe ni emona, iwe mi kagawa niru, mbona ebe, iwe Achala ududamusu, alusena Achala, alusena Achala, Achala nina lengoni. Bíbélò èdìgàlẹ̀ ògidì nẹ̀ẹ̀mẹ̀ ìwé gbúdú kẹ̀nẹ̀ẹ̀mẹ̀ lùsí mẹ́lẹ̀ fún mẹ́gẹ̀ kòló èjì àdèsí lọ kẹ́nẹ̀ mẹ́lẹ̀ fún mẹ́ àwọ̀lì ọ̀jì yẹ́nà káìkáì ndé òde gbégbé ndé Achala gbégbé ewúwe wẹ́nu tó lọ àtọ́lọ́ fọ́ọ̀tù. Weji bogu weji bonaka, wone manuani aboye manamani wetuko. Inadwo, oye wali kaka, ruse wali kaka doyo. Eruse na Achala balabio, oye lekele, oke ibo bakario. Eruse welu tele ni welabo, iwe leke ni welu tele ni welabu. Eruse na Achala mwewe. Iye kura mako, hello ibo bakario. Oge mama maloke mawi ana, mawe gari jela te mbono kano mawe mawe gaya ja. Alo bragu babu ne kwalo tolu musuma do jude bragu kana. Oge tolo, oge na Achala ne kwamo. Alusi na Achala luolu, okulezu oku. Owe loye nesigbe, olo ibo bakaria. Alusi bitisi,
Igala,